Ah. Chief, kiss your time for the like this. No. Onye ọbụla ihe ọma mere na kwesịrị iri ọkụkọ ibe ya na ha ụda mere sugbu ọkụkọ ibe. Aka m si eri anụ ọkụkọ ka ndị ọbụla na-etere anyị echiche ọjọọ ekwesị ndị eluigwe ga-esi eri mkpụrụ obi ha rie ha nwa one time. Taa wụ a special day. Nwanne m nwoke wụ alahịa Emeka China. Emeka China, the CEO of Divine Gate Aluminium. Taa wụ birthday ya. Divine Gate Aluminium Nigeria Limited. Taa wụ birthday ya. Emeka China wee ezigbo mmanụ. Ama. Tochukwu nwa igwe. Ịma na Tochukwu nwa igwe. Tochukwu Foundation. Tochukwu nwa igwe Foundation. Nke na-enyere ụmụ ogbenye aka. Ama m yo. Tochukwu nwa igwe onye kpọrọ m na phone call. Sị m na Emeka China wee nye nwoke kwa na ọgụ ya wụ boss ya wụ nwanne ya wotu nne wotu nna otu agbara lụ ha na. Aka birthday ya. Mebiko m mere ya. Birthday shout out. Na onye abụ ezigbo mmadụ nyere ya. Tochukwu nwa igwe kwa na uwe ezigbo mmadụ na onwe ya. Tochukwu the last time ọ lọtara Nigeria mụ na ya akwụ anyị ga ụlọ ọgwụ niile nọ n'ala mba anọ ala Mbaise Chukwu si na-agbapụtachi ndị na-enwede ego ha ji ala ụlọ ọgwụ na-ese ebuchi ụmụ ogbenye sị ha ngwa take this one discharge yourself take this one discharge yourself Tochukwu ọ ga-adịrị ya na mma. Emeka China na-emekwana birthday ọ nwanne m nwoke ha na-arụ aluminium nke ọbụla ekpuru ụlọ na ala Nigeria kpọọ ụlọ akwụrụ nwee guarantee ọwụ Emeka China ha butere zinc machi zinc ha wụdịkwa ụmụ oruru aluminium zinc ndị a ga-eweta echi ya na ala mmiri ma ya na-ehi mmiri ha nye gị yarị ka ndị ọcha ochiri ala bekee ote bịa wụọ concrete grave n'elu ụlọgo akwụrụ kpụrụ uche m ihe m ji zụta na onye mee ihe ọma si cheta ya onye mere m ji bịa nga gaziri anụ ọkọ Tochukwu sị m zụrụ o nyere m ego sị m zụrụ anụ zụrụ rice rikpuo ya n'ahụ m on behalf of onye meghebe dewe Emeka China Divine Gate Aluminium ọkwa nwanne mma m ka ọwụ mana mmadụ m onye ọwụ nwanne mma m ọ ga-adịrị ya mma ihe ọbụla o mege this is just the beginning of his celebration ebe Chineke gbara ya ihe ndụ taa ọ ga-ebi ogologo ndụ gị na-eji asịzi ngụnụ ndị ọ na-ekpe nwekwara m ụlọ m ga-ekpuchi na ma ha ga-abịa kọchinyere m ya n'ụlọ anyị na village ha kpuole m ụlọ wee nji ya mara ma zing hụ na ọkpụkpọ ezigbo zing na mgbe ọdọ m ga-ekwuzi okwu gbasara zing m hụ evidence of proof of ownership ihe ọwụ happy birthday my brother ọ ga-adịrị gị na mma as you celebrate this year kenesi ya ga-adị kpọkpọ alaikere m ndị na-eselebreti mmadụ mgbe ha dị ndụ Tochukwu nwa igwe ị ga-adị ọwụdụ mmadụ nwa chịrị ọgbụ nama a na-agbaja gị ịgba ndị eze eche ụla m nwụọ na gị ga-enye m nama na ndụ weta ya mgbe m nwụrụ nkulite n'ala ili were nama ote were eriri bekee gị n'olu mụ na gị na-abanyela one time ndị mmụọ ụfọdụ onye ọwụ ga-enye m nama na ozu na awụdị na ndụ egboro igwe gbagbuo onye ọwụ happy birthday Emeka China ihe anyị righe n'isi gị cheka anyị ga-esikwa eri ya na-esi anyị ga-erigide ntụli afọ nka gị n'aha Jizọs ezigbo mmadụ dị ka m ka ọ nọkwa n'ụwa ihe mwụwo diabolical personality ya wụ onye rikpiri onwe n'ime ọbara nwa atụrụ ihe ọwụ